Nwaanyị nganga. Nwaanyị nganga. Nwaanyị wa atọka. Ifụkwa ọ bụ ajọ anụ. Enyi, agwago m gị enyezina nwa mmanya. Ndị ka enye mmanya ọma nweke weta ọkụ nụ. Bịa ngwa were nwayọ ngwa. Bịa bịa bịa. Nwayọ nwayọ. Oh. Hey! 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 Nwata na-achọ ọkụ. Ọ na-achọ ọkụ hepe. Ifụkwa ọ refinery ka ọ bụ. Hey! Ngwanụ, ka ihe ga-enye m. Gị ọzọ ka ịchọ ka nye gị. Oh, ego. Ọdụm. Ngwa welu. Ha! Ogbueshi ahaba. Ọmụ. Nke a bụ 50,000 naira. 50,000. Ekwela onye ọbụla metụkwa nwata aka o. Ifụkwata, mụ na nna bụ ga-anọrị ọfụma. Ifuga, ekwela onye ọbụla metụkwa nwata aka. M ga-enye ya ego ugbo na-abụ 100,000 naira ka m ga-enye gị. Hapụ olu ụzọ ụka ọzọ mụ na nna bụ ga-anọrị ọfụma. Nwaanyị nganga. Chief, chief. Ọgapalị gị. Ọgapalị. Ijeọma. Enyi. Ụzọ ụka ọzọ ụzọ ụka ọzọ nwaanyị nganga. Ịtụ ụtọ mba sọrị ọ tụ ụtọ. Chief, Chief, ka ihe mere gị? Ị chọrọ igbu nwa m? Ị chọrọ igbu nwa m? Bịa lọlọ Damian, aga n'ebe ahụ. Eje n'ebe ahụ ma ncha. Ka ihe ga-enye m. Nye m ihe ị chọrọ inye m biko. Chọrọ m ihe ị ga-enye m ka m pụọ. Enyego m ada gị nwaanyị. Enyego m ya ego, nnukwu ego. Chief, imebigo iwu. Agwara m gị enyezina nwa m ọ bụ na ego. Ọ mụwa ka ị na-enye ego nụ. Mana ọ nwa gị nwaanyị nọ. Emesịa ije nara ya ego nụ. Nara ya ego. Ejikwana ego mebi ụmụ m. Agwago m gị, ejikwana ego mebi ụmụ m. Nsogbu adịghị. Ịma na omenala ka mma. Bịa agbagba nwa bịa nwaanyị agbachaa iru ọrụ ego nwa gị dị ụtọ na-atọ ebe ọ na-atọ m ụtọ m ga na-akwụ ụgwọ ya gbasapụ iru ọhịa ego ga-eme gwana ka wụ akpa dọla 10. Chief, chief. Emesịa ka ịfụ gbasapụ iru onwere onye dị ya. Ọtọ ka shuga, ọtọ obere. Mama, mama, ka ihe mere gị iji wee na-eme anyị ọnụ. Mechie ọnụ gị! Gaa saa arụ! Mechie ọnụ gị! Chere, nye m ego a. Mama, nye m ego iji. Mama, agaghị m eme. O teghị ibido wee na-eme anyị otu a, anyị agbachi nkịtị. Ọ dịka na onweghị ya ma anyị ga-eme. Mama, kedu ị ga-eji wee mee anyị na-agba akwụla n'ụlọ nna anyị? Hey, nna gị nwụrụ ọnwụ ogbenye, ọ nwụrụ ọnwụ ụbịam. Nna m bụ ezigbote mmadụ. Mmadụ niile ma na nna m bụ ezigbo mmadụ, ọ chọrọ nsogbu. Ọ naghị akwụnye n'ihe ọjọọ. Ọgwụ a bụ ajọ mmadụ. Ọgwụ a dị ya na-agbapụla n'ụlọ nna anyị. Ọgwụ a bụ ajọ mmadụ. Mechie ọnụ gị! Ị na-apụ ala? O nwere ihe na-eme gị? Eh? Mama, mama ịma amụla. Mama ịma amụla. Imela anyị na-agba akwụla n'ụlọ nna anyị. Mama, ozụlọlụ gị. O mebiri ịma amụla. Mama, o tego ndibele. O tego ndibele mana ọ karịgo m. Mama, agaghị m eduzi ya. Agaghị m eduzi ya. Nwa mkpi onwe ihe ma Uchenna ka ebe ị chọrọ ịga. Anyị chịrapụrụ gị na ka anyị pụọ ka anyị mara ihe anyị ga-eme onwe anyị. Uchenna, ọ maka obere ego a chief nyere gị ka iji ego? Ọ bụrụ eziokwu, ọkwa ịkwụsịgola anyị ka esi akpata ego, ka esi atụ ụmụ nwoke ego. Anyị ga na-eme ya, anyị ga na-atụ ụmụ nwoke ego ahụ ma rụọ n'ụlọ nna m. Ọ n'ime ụlọ. Tinye m pụọ. Chere. Isi n'ụlọ pụọ tata. Alachi. Achọghị m ịhụ ụkwụ gị ụlọ ọzọ. Uchenna. Uchenna, bịa. Uchenna. Uchenna. Nnenna. Nwoke m ole, kedu ije? Shedi nwanne, kedu ebe ị pasa? Gịnị dị nwanne ịgwakwana nne ịpasa n'ụlọ taa nụ nga bụ Fraịde. Ịmakwa na okwu onye oringo gịnị na-eme dị gị? Nka na-abata ọlụ kịta kịta agbagobere m na-akwado ka m gbago elu ka m mgbụsị alụ. E nwere ụfọdụ ihe m chọrọ imela ọga m. Ị na-akụlaba ndị azụ well well. Kee ife ọzị? Ị makwa na ị na-alụ sọsọ ọlụ, ị dịrị egwuri egwu, ị bụrụ gịnị dị? Ị bụrụ onye ndọghachi azụ na. Ma hapụ okwu gị, enwere mgbe ihe kwuru adọrọ gị n'ọnụ. Dị aka ebe ị nọ dị? Ịma wee m na mapụta n'oringo ka m na-agba, ana m eche ụmụ akwụna akwụna ịmaka mụ na fasi alụ na akwụna akwụna bụ swimming pool. Igwucha mmiri ificha arụ gị ime gịnị Igwucha mmiri ificha arụ gị. Nwanne tinyere m arụ ka anyị potolie ụwa na nwere nke agụrụ ọrụ zuo ezu. Makati isi gbarikwa ego. Ee, nsogbu adị. M ga-amụ ihe m mere kịta ka m wụpụ arụ ka m malụ. M ga-esi bịa. M bịakwa akwụ ofu mkpụrụ bọtụlụ ka m ma aṅụ ofu okpe m. Shedi shedi. Tinye arụ mapụta. Welitekwa onu go, ị nọkwa na low spirit, welite onu. Confirm, brother. Nah, kwesịrị ịdị na-apịasị apịasa, na-apịa mpekasị, ọ bụrụ 17, 18, 19, chiquiti. Ay, oh, oh, 17, 18, 19, chiquiti. Hey, lele, 17, 18, 19, chiquiti. Melukule, melukule. Josh. Everything under this skirt is spiritual, baby. Everything under this skirt is supernatural, brother. Even if she wear long down, oh, your thing they shake up. He go to Mary and Macao. He would see a jump question. Nobody should ask questions. If people ask, I am ready to follow her company. So long as she give me her shokoto. If not love, I am ready to fall for her. In the streets, they call her my chiquito. She said she know one story. Maka my swagger bagoyanisi. Because I am from Imo State and don't want one worry. There is power in the miniskirt. Sugar in the miniskirt. Power in the miniskirt. Power to kill, power to save, power to love, power to hate, power for gain, power for loss, power to life, power to death, power to make you scream, oh no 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 no, to run it for it go. Ike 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 in the miniskirt. I'm a boy listening, oh, one guy listening. Araba mugenti oh, I'm a boy listening. Hasinura zigini shazu. Asini shazu bozo. Malonye tara tu apisi ya o, azotare ngwedi nishin. If you want to have a babe, if you want to have a wife, if you want to have a woman, don't want if ya jureju. Make you go for the big size. Don't want ya la ya balaba oh. African woman oh. In case of old age, keep it a baby a hidden uru di ni me miniskirt yeah. Ayo oh. Yele eh 17, 18, 19 chiquiti. African woman oh. 17, 18, 19 chiquiti. Adigbo, adigbo le 17, 18, 19 chiquiti. There is power in the miniskirt. Ike dị n'ime miniskirt. Sugar dị n'ime miniskirt. Ife bugodi bụ ọrọbọ. Abịa na nne nwa inwere ihe enwe. Abịa na bonnet. Ana m aga mfu ukwu gị anụ ma biko biko ka m feel eyi. Biko ihe Jizọs biko biko keep my life biko ihe m ndụ m. Ihe m ndụ biko. Ọ maka ngwa. Imife m na-eme gị. Mma gaa otu anyị na anyị ndụ kịta anụ nwa mbugodulu ụzọ libegodi nne nwa. Isi nne nwa. Mbịazie ebe nke nwa nọ. Ego abụ anya dịrị ego dị ebe ndị nwa nọ kịta anụ nwa. Ọ ego asị gị rapụ okwu ego na mwekwula ọnụ. Asinura zigini shazu. Asini shazu bozo. Malonye tara tu apisi ya o azotare ngwedi nishin. If you want to have a babe, Nwaanyị ala ya balaba o. African woman o. In case of old age, keep it a baby ehidi si uru dị n'ime miniskirt ye. Ayo o. Iyele ewo 17, 18, 19 chikiti. Nwanne gị fọ, onwe ife men? Ee, afụfugo m ụmụ asara, ha dịkwa oke o. Ma nke ndị nwe isi na ọgị nwe, ma ndị nke fọrọ afọ afụrụ mfa nke ofu onye nwere nke nna mana ihe mere mbụ obi m anọsịkwa n'ịkpọ masa wee naba n'abalị ya eziokwu. Chidi ka ife onwe ife na-eme gị? Ị na-akụ na akpọba ndị azụ o. Akụ ife ụmụ anyị efu. Ife anụnwa bụ game girls, ụmụ akwụna akwụna. Fanta niile bụ swimming pool, nwanne igwucha mmiri, fichaa arụ gị, apụta echi onye ọ na-abọcha akwụ afọ ụgbọ. Nwere ife ọzọ, onye maka ego, mma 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 akwụkwọ ụkwụ, mma mma akwụ onye ọbụla ụgwọ. Nwanne ka anyị jee lie ife, ka anyị jee n'ife nsoli. 17, 18, 19 chikiti. Ada Igbo, Ada Igbo le. 17, 18, 19 chikiti. There is power in the miniskirt. Ngwa ego m maka ememeze ife nwa. Mana ị ga-eche ka m mechaa ihe m na-eme. Ee, enwere ihe m ji n'aka ka m metọpụ ya. Mbakwa mba. Oge adịrọkwa bekene ya m na biko. Achọrọ m nnalụbụla ka mmadụ nyere m nsogbu. Achọrọkwa m ya. Ka ọ na ịbụrụ nwoke. Ọ bụrụ na m abụrụ nwoke, ọ na m ezu ezu na nwoke, ka m ji kpọtawa gị ebe. Ngwa na-egosi m iji bụrụ nwoke. Chelo, chelo, chelo. Chidi, Makati. Na ụmụ akwụna anyị ọmọkwa ife. Ife na-emezi ebe a. Echekwa m n'ihe anyị esoli ife. I push back up. Nke ma ọ gịnị dị? Nwere ihe nka na-eme ebe a ka m metọpụ ihe m na-eme. Ị na-alụ ọrụ? Hai! Isi akwa gị mma. Ịmasịkwa ife? Ke nke na-eme gị? Na ị na-alụ ọrụ, ị chọọ ịlụgbu onwe gị. Mgbọ, ke ka ị esi eduru ọmarịcha akwụ na anụ anụ ka nwaanyị si anụ ihe ebulu ife solibe ife. Ị nọ n'ụlọ ọrụ. Ịmasịkwa ife? Uche ga-adịsịkwa ya? Mana esizikwa na ị chọrọ igburu ya, na-eka gị na-eka gị nweta. Biko, anyị na-achọ mkparị, anyị na-achọ mkparị chaa chaa, chọrọ m mkparị. Ihe m kwuru bụ ọ bụrụ na ọ dị ya mma ya kpọrọ gị, nwere ihe ọzọ ọjọọ m kwuru ya. Ke nke nwekwa mkparị? Ọ na ọrụ ị na-alụ abụghị ọrụ mkparị, nke ọ na onwe gị bụkwa onye mkparị. Ị na-asị m akwụna akwụna bụ swimming pool, onye gwuchaa mmiri ofichaa arịọ, onye ọzọ pụta ọ dakpui, o gwuchaa mmiri ofichaa arịọ ọzọ, onye ọzọ pụtakwa ọ dakpui, o fichakwa arịọ na-asị. Kedu ihe ọrụ? Biko eji kọndọm. Ọ bụ nna m. Ya ma ebe ọ dị. Jee na room. By kumkum. Igumi igumi ga ndị sori ebe. Biko biko iwesikwana ya. Anyị mebekwa na ebido. Nke nwa, sobie. Jee n'ime room jee chere m. Pụgodo ebe a ka m metọpụ ihe m na-eme. Ọ etu ihe nwa si eme. Ọ ka eme ya nwa. Dabagodi. Emekwa ihe anụ. Ike dị n'ime miniskirt. Sugar dị n'ime miniskirt. Power dị n'ime miniskirt. Power to kill, power to save, power to love, power to hate, power for gain, power for loss, power to life, power to death, power to make you scream, oh no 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 no, Guru ni Portico. Ike o, ike o, ike dị na miniskirt. 17. Nne enwere iwe, echefusi m. Enwere iwe o. Nsogbu adịrọ. Mepere m ụzọ ka m nara. Ee, mba mba mba. Chi efochapụ ọfụma, ihe a bụ elekere 5 ka kụrụ akụ mba nọ. Ama m, mepere m ụzọ ka m nara. Ka m na-agwa gị na ọ dọrọ mma na nwoke ndị ọyị gị kwanụ ka unu na-adọrọ mma ịpụ kịta. Chefubere. Ahụ ka ndị enyi m ha ma ụzọ mgbe ha ji mechara natawa. Mepere ụzọ ka m nara. Okay. Yeah, 50,000. Gịnị bụkwa ya? Maka gịnị kwanụ? Nwekwana ihe anyị mere? O nwere ihe anyị mere jide ego gị. Na ọ kwa nweta na abụ m akwụna, mana enwere m usoro. Jide ego gị, mepere m ụzọ ka m nara. Nne ya ama m na enwere ihe anyị mere mana jide ihe ọ bụgo maka oge m gburu gị ya na na-ejide o jide gị mepee m ụzọ ka nna wa Mark, guarantee. Ego ne bonye ego ne 10,000. E what are you na onye ọrụ ka ebe ọ nọ ka o were 5. Ọ gwado na ọ na-ego ju na 5,000 ka iji onye a. Ọ mụ na-eji ego onye na-achara m akwụ na. Cha mo gogo 5,000 were. Hey, mokoma. Mokoma. Mụ bịa ka kpọrọ m anyị ji ogbo oringo na ị ga-akwụrụ m ụgwọ ọ bụ na m eji ego na ị ga-akwụ na-enye ka isi kwụ ụgwọ ọkwa kekwara m ụgwọ ekwụsịrị ụgwọ kịta akwa m kwụrụ ọ ma mara nke ịbụ na ekụpụrụ ụmụ ebe ma ekwụrụ ụgwọ ma nga ekwụrụ ụgwọ ma mụ kwụrụ ụgwọ nne nsi mkpiri na-akpọ mkpi oche niile bụ mkpi nwere mana igoli na ịgba oringo na ọtọ ụtọ ebe a ka m nọ sinsi abalị ezinụlọ ọzọ na guy mụ aghọtakwago nwoke m kizi ife na-eme m ijọsụ na-ama ọsụ na-ama ọsụ ịnọkọta eme ọsụ ịnọkọta eme ọsụ ọ nwere enwụrụ nne Makati ịma nghọta onwenugo m nda aghọtala onwenugo ife gba m nda aghọtala ị na-achọ ịkpọ m itikọ kezi ife na-achọ na ụtọ ọzọ ebe isi abịa Makati ya nwa akwụnakwụna gịnị ibu si ka njọ bụ na mama kwuru afịa. Hey! Chekwala ọ nwa akwụnakwụna nke isi na gịnị alarụ n'abalị ọ maka ka iji na-ama ọsọ na-amakwasa akwụnakwụna na-amara ya bụ onye na-amara mbọ mere mara ebe o si pụta nwa ntọrọ gị daa nke iwere wee golie ifugone na ya bụ nsogbu na-enwe ebe nọ ifo etu isi eche echiche mgbe ụfọdụ chene ka na m mbọ chetụnụ ka mụ nna biko gwakene m ke ka m si eche echiche ke ka isi eche Makati gwakene nke dakwụ na ọ ga-abụ ọnọsi abeghị na-achị na wee gụrụ ogberegbe 50,000 naira nye ọsị gị mba na ọma nna gị maka gị na ọrụ ọrụ oge ị ga-eji nkwụ nwanyị ụdị ụgwọ a ọ na-eme eme 50 kpali 50,000 na-enye ego ọjọọ n'ụtụtụ a ọ maka na m agwabazi gị mba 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 ọ bụrụ o nwere ike bụrụ ịmago ụmụ akwụnakwụna ka ha si eme ọ na na-aga na-enwe ọgbanje akwụta o ike bụrụ ọgbanje gbara na ndụ ya ọbụla ọgbanje nna nna nwere ike bụrụ na ma ọ na-ewesara gị iwe ọ na-ewe m iwe maka gịnị ọgbanje na-eme ya gbasara m ka na-ewe m iwe enwe ihe m mere ya mmejọrọ ya oge ji we m iwe ebe o si ka njọ Mark achọrọ m ịfụ nwa ha ọzọ gịnị ọ kịta ka nweta ebe isi abịa m ị kọwara m ife ọfụma ị ga-agwa m na ịchọ ịfụ nwa maka na igoliro n'abalị Ihe ị chọrọ igbu opi ihe ọkịta ka ilutere nwa nwa ndụ ili gị mara mma. Enwere onye nwere ike inye nwa anyị nọmba ya nwe ka a ga-esi nweta ekwentị ya ka anyị jee chọba ya ebe ọ nọ. Achọrọ m ịfụ nwa. Nwanne ị kwesịrị ịma ma ọfụma na ịma na ọrụ ma ife gbasara oringo ma ife gbasara ụmụ akwụnakwụna ọmụa na-agba fes. Nwanne ejiro m ife akwụnakwụna na ka ife na-ajụrụ dịpatmentị m. Ife ya agba m na ịchọ ịfụ nwa mkpọ ọrụ jen mkpọ akwọtago ọtọọla anya na igolibe nwoke ka ewu na-egocha n'ebe ka mkpọ jen na ka ọ tọọla gị down. Gị nwere ọnụ gị ya sọrọ gị kwuo etu ọ bụ na o si dị gị kwuo ya. Ọ baghị nsogbu adịrọ. Mana onye bụ Jen? Afa m bụ Jane. Uche adịghị emekwa ụna ahụ. Inye ya ego ọ hapụrụ gị dịka ịchọ ya okwu. Mụ achọkwa nke ahụ. Afịa bụ Uche ọkwa? Yei. Ọ na ọ gwara gị? Enwere m ike inweta akara ekwentị ya? Ụgbọkwa mụnwa ga-enye gị o. Yei. Kedu ka m ga-esi fụkọrọ ya? Ngwa ka nye gị ego. 10,000 naira. 15,000. 20,000 naira. Afụgo m na ị nwere ego ị chọrọ imefu. 112 Demola Street. Nke abakwana n'ime o. Just nọdụ n'ogbe. Ọ na-apụ na mgbede 4 p.m. Ọ na-aga ime gym. Ihe na-abụrịkịta bụ ọfọ obere ihe ka ọ kụọ elekere nke ịnọ. Anyị ga-apụ ka ndị chere mmadụ maka afọ. Ha gbasara gị. Bịa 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 ka ego m. Ejiro m ya n'aka kịta. Nye m akaụntụ nọmba gị ka m kwụnyere gị kịta kịta. Chere ka m gbanye dị ahụ. I saw you and I liked you from the first day that I met you. Baby, pick on him the chance to explain myself, how much I love you. I need a comfortable place for your heart, yo. Oh girl, I need you. It's imaginary love that torment me, yo. Anyị nwere ike iji ofu ebe ka anyị kpatụ obere nkata. Kube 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 kube. Maka onye a gị na ya nọ ọrụ ka anyị jụọ n'ofu ebe anyị nọ mụ na gị sọ anyị. Ọ nwanne m nwaanyị ọ bụ na ekukube na onye abụla onye ọzọ. Dọkwa ka ọlụ ya na-ahụ abịazi mee gị. O nwezi ka isi eche eche. Ndị niile na-ada akụziri gị. Onye nkụzi. Aka m na-ekwu ka m fụ gị ka anyị ji ofu ebe biko. Ya nwoke, na-achị azụ na laptọpụ gị ka ị mara ihe na-eme gị maka na ọ ya abụ na ibu ọya ọ bụ na ọ bụrụ na ibu ọya ị mara na ime nwoke na nwoke. This imaginary love they torment me, oh. You won't believe your friends, they want me make I fall into temptation. I've been tempted many times, but I refuse to fall. Now you are choose over your friends, yo, baby. And when I come down, I know. Love for man is yo, yeah. Lead me not into temptation. You are choose over your friends, yo, baby. And when I come down, I know. I need your response fast, yo. Eh? $7,000. Oh, Chibo, hey, but how was ya? No, no, no. Kemgbe m afọkwa nne ya. Oh, agaghị m edinzi ya, agaghị m edinzi ya. Hey, Chibo, Maazị, hey, Maazị, bata n'ọnụ m. Ị ma na ịma m ka esi eme gị obi. Ịma m ka esi eme gị obi ụtọ. Maazị, ịma na abụ m nke gị. Ka ọ na-eme. Hey, hey. Shedrack. Shedrack, no. Oya, no, I got it, but I Gị nwa ọzọkwa? Kedu ka isi mara ụzọ ebe a? Ọ na-enwere otu ọzọ isi anabata onye ọbịa gị. Onye ọbịa? Gị nwa onye ọbịa? Ị bụrụkwa onye ọbịa m o. Abụrụ m kpọ gị bịara ebe a nụ. Biko, ị mara ihe ga-adị mma kịta. Bulu ozu onwe gị si ebe a pụọ. Udo wee chịa. Ife nwekwa na ọbụla ife ọzọ n'ọkwa m na-achọ ka mmadụ ka m ga-esi wee mee ka ịghọta ụfọdụ ife. Ee, mana nsogbu adị ọkwa ndokwa na nwekwa ka esi ghọta ya. Ndo. Enwere ife ngotele ọ dị na moto, ọ ngotele ya. Ọ ga ya ngotere gị, ọ dị na moto. Ayọrọ gị. Ayọrọ gị. Ayọrọ gị gotere m ihe ọbụla. Achọkwara m ịma ebe ihe ahụ. Afụrụ m na ị nwere efe. Ị na-agagharị na-achọ ndị na-achọrọ gị. Ọnụ m chọrọ ịgwa gị. Were ohere a gaa chọọ ihe na-eme gị. Jụọ ese gbasara onwe gị. Ihe na-eme m na-etu olise. Ife na-eme gị mee na iji bụrụ nwoke adịla arụ ọrụ. Ma ọ bụrụkwa na ị na-eme nwoke ibe gị, nwoke na nwoke. Ọ bụrụ na ife a gị na-eche ịdala ya, adị m eme nwoke ibe m. Ife njikwukwa nwoke ọ gbasiri ike na-arụsị ọrụ ike. Ihe nji emela ife abụrụ ife ọzọ. Ọ ka mụ na gị matatụ. Anyị mara onwe anyị, ọ bụrụgodo onwe anyị tupu ihe ọbụla emebe. Egodo onwe gị ntị. Egodo ife ị na-ekwu. Ịfụ nwaanyị na klọb. Kpọrọ ya bata. Ife mpeziri ọnụ na-ego bụ na echi ịmata ya ọfụma tupu gị anaghị enwe mmekọ. Arụ adịrọ gị, ezigbo arụ adịrọ gị chaa chaa. Ị nwere ike iso mgbe pụọ apụ echi ka m kpọtụ gị jere ka bụrụ ka anyị likọọ nne efi. Kedu ihe bụ nsogbu gị? Kedu ihe na-eme gị? Usoro gị pụọ apụọ. Ịma ife m na-eme? Adị m esi nwoke apụọ apụ. Ọ bụrụ na ị chọọ m, gị akpọọ m. Mana isi nwoke pụọ apụ, ọ bụrụ ya ka m bịara obodo anyị mere. Kedu ife chọzọ gị kịta? Ọ bụrụ na isi ebe abụọ kịta, ọ bụrụ na i bụrụ ụzọ onwe gị si n'ọnụ abụọ kịta, mkpọrọ gị ndị uwe ojii. Chelụ, ị kpọọrọ m nwa ndị uwe ojii. Ngwa, mụ na ebe na-ejezi. M ga-anọ ebe a gaa nye ikweta na ị ga-eso m wepụ apụ echi ka jiri nne efi. Chimo, tụkwanụ m o. Ka ihe ji isi kotere mụ na biko ahụkwa nụ ebe a. Hei! Kedu ọdịmanụ bụ ihe nke awa? I saw you and I liked you from the first day that I met you. Baby, pick on him the chance to explain myself, how much I love you. I need a comfortable place for your heart, yo. Oh, girl, I need you. It's imaginary love that torment me, oh. You won't believe your friends, they want me, make I fall into temptation. I've been tempted many times, but I refuse to fall. And you are chosen by your friends, yo, baby. And when I come down, love for man, yo. Lead me not into temptation. You are chosen by your friends, yo, baby. And when I come down, I need your response fast, yo. When you're mad, lead me not into temptation. Now you are chosen by your friends. Now you are chosen by your girlfriends, them. Now you are chosen by your friends, yo. Now you are one to follow and marry, yo. My best friend, my soulmate. I beg make we make 'em real, you be my girlfriend. My emotions can't never lie, yo. That's why I don't want to fall. Your friends, they want me, make I fall into temptation. I've been tempted many times, but I refuse to fall. Now you are chosen by your friends, yo, baby. Love for man's, yo. Lead me not into temptation. You are chosen by your friends, yo, baby. I need your response fast, yo. When you're mine, lead me not into temptation. I saw you and I liked you from the first day that I met you. Baby, pick on him the chance to explain myself, how much I love you. I need a comfortable place for your heart, yo. Oh girl, I need you. It's imaginary love that torment me, oh. You won't believe your friends, they want me, make I fall into temptation. I've been tempted many times, but I refuse to fall. Now you are chosen by your friends, yo, baby. Love for man's, yo. Lead me not into temptation. You are chosen by your friends, yo, baby. I need your response fast, yo. When you're mine, lead me not into temptation. Now you are chosen by your friends. Now you are chosen by your girlfriends, them. Now you are chosen by your friends, yo. Now you I want to follow and marry you. My best friend, my soulmate. I beg make we make 'em real, you be my girlfriend. My emotions can't never lie, yo. That's why I don't want to fall. Your friends, they want me, make I fall into temptation. I've been tempted many times, but I refuse to fall. Now you are chosen by your friends, yo, baby. Love for man's, yo. Lead me not into temptation. You are chosen by your friends, yo, baby. Love for man's, yo. Lead me not into temptation. You are chosen by your friends, yo, baby. I need your response fast, yo. When you're mine, lead me not into temptation. Now you are chosen by your friends. Now you are chosen by your girlfriends, them. Now you are chosen by your friends, yo. Now you I want to follow and marry you. My best friend, my soulmate. I beg make we make 'em real, you be my girlfriend. My emotions can't never lie, yo. That's why I don't want to fall. Your friends, they want me, make I fall into temptation. I've been tempted many times, but I refuse to fall. Now you are chosen by your friends, yo, baby. Love for man's, yo. Lead me not into temptation. You are chosen by your friends, yo, baby. I need your response fast, yo. When you're mine, lead me not into temptation. I saw you and I liked you from the first day that I met you. Baby, pick on him the chance to explain myself, how much I love you. I need a comfortable place for your heart, yo. Oh girl, I need you. It's imaginary love that torment me, oh. You won't believe your friends, they want me, make I fall into temptation. I've been tempted many times, but I refuse to fall. Now you are chosen by your friends, yo, baby. Love for man's, yo. Lead me not into temptation. You are chosen by your friends, yo, baby. I need your response fast, yo. When you're mine, lead me not into temptation. Now you are chosen by your friends. Now you are chosen by your girlfriends, them. Now you are chosen by your friends, yo. Now you I want to follow and marry you. My best friend, my soulmate. I beg make we make 'em real, you be my girlfriend. My emotions can't never lie, yo. That's why I don't want to fall. Your friends, they want me, make I fall into temptation. I've been tempted many times, but I refuse to fall. Now you are chosen by your friends, yo, baby. Love for man's, yo. Lead me not into temptation. You are chosen by your friends, yo, baby. I need your response fast, yo. One your man, lead me not into temptation. Hey, Auntie G, come no be ata. No chọrọ. But why go n'ebe ahụ? Ọ chọrọ m. Nwa ị chọrọ m. Eh? Chekwa ka m gwa gị. Abịakwa m ebe ikwu ekwu. Nwoke ife anyị na anyị na-ajụ mma m chọrọ m. Ihe m bi ịgwa gị bụ na oge a ji akwụ ụgwọ ụgwọ mmiri olugo. E wee jekwa nwanne gị nwaanyị amara m ihe ọ na-acha akụ. Eh? Mbọsị a ka nwoke nwanne nyere ya 50,000 naira. 50,000. Ọjụ na ọma nwunye. Ọjụ! Kịta oge eji akwụ ụgwọ ọkụ elugo. Anyị akwụ ụgwọ mmiri. Obere oge kịta ọnwa gụ. Nwoke nwe ụlọ. Abịa jụọ anyị ego ụgwọ ụlọ. Ọ bụrụ ihe ada ya ọnụ na mma nje ya onye nwe ụlọ biko. Na ihe m na-ekwu bụ na ihe a akwụna m na-agba ka nwanne gị nwaanyị na-agba. Gịnwa na onwe gị amụrụ m ikwulu nkwudo ma amụrụ m ihe iji eme. Amakwụ m mere eje akụchalụ n'akụkụ. Ịkụchalụ ji fichaa ọnụ mee na ọ nwere nke ihe nchi ịgwa gị bụ ụgwọ ụlọ na ha abịa. Ụgwọ mmiri na ụgwọ ọkụ. Anyị chọrọ ya nke taa na nke echi. Ya ịmakwara ka gị na nwanne gị nwaanyị esi tụkọ aka ọnụ wee kwụọ dị ụgwọ. Kwụọ ya bụ ụgwọ. Omume akụ na-esi ya na onye mere anyị ji wee bịa. Ịnụgo? Nne m bịa ka anyị na biko ebe a na. Ka nke ọ dị iche nke anyị dị iche. Amakwa m ka ọ dị. Auntie G. Hey. I saw you and I liked you from the first day that I met you. Baby, pick on him the chance to explain myself, how much I love you. I need a comfortable place for your heart, yo. Oh girl, I need you. It's imaginary love that torment me, oh. You won't believe your friends, they want me, make I fall into temptation. I've been tempted many times, but I refuse to fall. Now you are chosen by your friends, yo, baby. Not for money, yo. Lead me not into temptation. You are chosen by your friends, yo, baby. I need your response fast, yo. One your man. Lead me not into temptation. Now you are chosen by your friends. Now you are chosen by your girlfriends, them. Now you are chosen by your friends, yo. Now you are one to follow and marry, yo. My best friend, my soulmate. I beg make we make 'em real, you be my girlfriend. My emotions can't never lie, yo. That's why I don't want to fall. Your friends, they want me, make I fall into temptation. I've been tempted many times, but I refuse to fall. Now you are chosen by your friends, yo, baby. Shaka! Oh my friend, Sky, me. Iki seke. Ke fi na eche. Ke mo de kineme. Agbo gi agbo ka esulu gi esu. Nda jigbago. Nda jigbago. Ima ki fi na eme. Mba mụ agbo enyi gi nwoke ayara pụrụ gị ka na n'iyi. Ọma mme kunite n'ụlọ nwoke. Ife abụ ife kunite. Mụ ka ife ịchọ ime. Ịchọ ije huko onwe gị n'ime swimming pool. Mba nwoke ka ife ọ dị gị ka ndị ụwa ya ekwu. Hai! Awo! Ah, wakati bado esogburu onwe gị na amamihe na-eme uche ndị a. Uche gị dị na gịnị? Ị na-eme kwadobekwa. Ọ ga-ebu best man nwere onye ọzọ. Mụnwa! Best man ga-ewe were gị ọzọ kwadebe. I address you, my baby, as a majesty. Before every other woman, you be the almighty. You are my BBB, black, bold and beautiful. I never want to walk on. Get away, you are beautiful. If I'm mama, come you want you, boy, you are always here to show me love and to show me beautiful chiquito, my baby. I want check out love. I am proud of you. I sing for you before you turn the heat. The country when you pass me, scatter the streets. The people come, they demand for this song repeats. That's why I return back to do this remix. Oh yeah, oh yeah, oh yeah, show me that green light. I love you, baby, you don't hold me tight. That is why we need to break our hand. Waiting you carry come, I go carry him go. If mama kaki come na kolu, you want you malamaro bidia. Boy, not to you are always here to show me love and to show me beautiful chiquito, my baby. I want check out love. Excellency, I am proud of you. You, my baby, as a majesty. Before every other woman, you be the almighty. You are my BBB, black, bold and beautiful. I never want to walk on. Get away, you are beautiful. If I'm mama, come na kolo. You want you, malamaro bidia. Boy, not to you are always here to to do this. Oh yeah, oh yeah, oh yeah, show me that green light. I love you, baby, you don't hold me tight. That is why we need to break our hands. Waiting you carry come, I go carry him go. If mama kaki come na kolu, even when you do malamaro bidia. Boy, not to you are always there. You show me love and you show me care. Beautiful chiquito, my baby.